Anyị ga-amalite ofe nrọ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 99, hymn number 99. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na ya enupụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị ijegharị n'iwu ya niile nke o tinyere n'ime anyị. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịghị m ka akpọọ nwa gị ọzọ.
ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị niile, sachapụkwa anyị na ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ izu ya na o kwesịrị ka anyị na-ekwere ọtụtụ mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto oke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara nke Chineke na nkwupụta mmehie. Biko ka mmadụ ndị na-eme agbaso m sị: Nna anyị nke pụrụ ime ihe niile, obi anyị emebiwo ihe dị nsọ, anyị arapụghị ime ihe kwesịrị ka anyị mee, anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ nke ndị ebere. Chineke na-akpọ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Wee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịba ndụ Chineke na nke ezi omume na ndụ anyị udo, otuto wee bịa ha. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị, meghee egbugbere ọnụ anyị, ọnụ anyị ga-ekwupụtakwa otuto. Chineke, zọpụta anyị ọsọ ọsọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a ruo mgbe ebighị ebi. Tobenụ Onye nwe anyị ahụ. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Abụ ọma 78, Psalm 78.
Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Joshua isi 24 malite n'amaokwu nke mbụ ruo n'amaokwu nke 3, malitekwa n'amaokwu nke 14 ruo n'amaokwu nke 25. Our first reading is taken from the book of Joshua, chapter 24, from verse 1 to 3 and from 14 to 25. Joshua wee chịkọta ebo niile nke Israel ruo Shekem, ọkpọ ndị okenye Israel na ndị isi ha na ndị ikpe ha na ndị odozi okwu ha. Ha wee guzo onwe ha n'iru Chineke. Joshua wee sị ndị Israel niile, otu a ka Jehova bụ Chineke nke Israel sịrị, n'ofe osimiri ahụ ka nna unu ha biri site na mgbe ebighị ebi gara aga, bụ Tira, nna Abraham na nna Nehor. Ha wee fee chi ọzọ dị iche iche. M wee si n'ofe osimiri ahụ kuru nna unu bụ Abraham, mee ka ọ na-eje ije n'ala Kenan niile. M wee mee ka mkpụrụ ya baa ụba, m wee nye ya Isaac. Ma ugbu a, na-atụnụ egwu Jehova, na-efekwanụ ya ofufe n'izu oke na eziokwu. Wezugakwanụ Chineke niile nke nna unu ha fere ofufe n'ofe osimiri ahụ na n'Ijipt, ma feenụ Jehova ofufe. Ma ọ bụrụ na ọ jọọ njọ n'anya unu ife Jehova ofufe, rọpụtaranụ onwe unu taa onye unu ga-efe ofufe, ma ọ bụ chi niile nke nna unu ha fere ofufe nke dị n'ofe osimiri ahụ, ma ọ bụ chi niile nke ndị Amoret, ndị unu onwe unu bi n'ala ha, ma ọ bụ mụ onwe m na ụlọ m, anyị ga-efe Jehova ofufe. Ndị Izrel wee zaa sị, ya bụrụ anyị ihe arụ ịrapụ Jehova ife chi ọzọ ofufe, n'ihi na Jehova bụ Chineke anyị, ya onwe ya bụ onye mere ka anyị na nna anyị ha si n'ala Ijipt, si n'ụlọ ndị oru rigota, onye mekwara ihe ịrịba ama ukwuu ahụ niile n'anya anyị, debe anyị n'ụzọ ahụ niile nke anyị jere ije n'ime ya, na n'etiti ndị niile nke anyị gabigara n'etiti ha. Jehova wee chụpụ ndị ahụ niile n'iru anyị, bụ ndị Amoret, ndị bi n'ala nke a. Anyị onwe anyị ga-efekwa Jehova ofufe, n'ihi na ya onwe ya bụ Chineke anyị. Joshua wee sị ndị Izrel, unu apụghị ife Jehova ofufe, n'ihi na Chineke dị nsọ ka ọ bụ, Chineke ekworo ka ọ bụ. Ọ gaghị agbaghara njehie unu na mmehie niile unu. Mgbe unu ga-arapụ Jehova fee chi ala ọzọ ofufe, ọ ga-echigharịkwa mejọọ unu, mee ka unu gwụsị ya mgbe o mesịrị unu mma. Ndị Izrel wee sị Joshua, kama Jehova ka anyị ga-efe ofufe. Joshua wee sị ndị Izrel, ndị ama megide onwe unu ka unu bụ, na unu onwe unu arọpụtaworo onwe unu Jehova ife ya ofufe. Ha wee sị, ndị ama ka anyị bụ. Ọ sị, ma ugbu a wezuganụ chi ala ọzọ niile nke dị n'etiti unu, dokwara Jehova bụ Chineke Izrel obi unu. Ndị Izrel wee sị Joshua, Jehova bụ Chineke anyị ka anyị ga-efe ofufe, olu ya ka anyị ga-egekwa ntị. Joshua na ndị Izrel wee gbaa ndụ ụbọchị ahụ. O wee dooro ha ụkpụrụ na ikpe n'ime Shekem. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus.
Our second reading will be taken from Paul's first letter to the Thessalonians, chapter 4, beginning at verse 13. But we do not want you to be uninformed, brothers and sisters, about those who have died, so that you may not grieve as others do who have no hope. For since we believe that Jesus died and rose again, even so, through Jesus, God will bring him those who have died. For this we declare to you by the word of the Lord, that we who are alive, who are left until the coming of the Lord, will by no means precede those who have died. For the Lord himself, with a cry of command, with the archangel's call, and with the sound of God's trumpet, will descend from heaven, and the dead in Christ will rise first. Then we who are alive, who are left, will be caught up in the clouds together with them to meet the Lord in the air, and so we will be with the Lord forever. Therefore, encourage one another with these words. The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 159, hymn number 159. Ka anyị kpere Chineke ka okwu niile nke ọnụ m na ntụgharị uche niile nke echiche obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị, onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ọnụnọkwa ya. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. This should be a day of joy, shouldn't it be? A day of joy, because for so long we were hanging in the air,
But God helped us to come down yesterday. Amen. Amen. Your choice, your life. That's the topic for today's sermon. Your choice, your life. I want to put it to us that every choice we make in life becomes the life we live. Therefore, if we want to live a good life, we must be careful what we choose among all the options that are made available to us in the world. So when we choose, let us be careful. Let us choose carefully. Let us choose wisely. Let us choose wisely as though our life depends on it, because we know that our life really does depend on our choice. These past few weeks, we in America have been preoccupied with the very important duty of having to choose who will be the President of the United States of America in the next 4 years. We had our hands in our mouths. We did not know how this voting was going to go, but we had a choice to make. When every vote had been cast, it became clear that the people had spoken. It was the people's choice, and no one is going to change that choice. And we will live with our choice. Every citizen of America who has voted will live with the choice we made. When we voted 4 years ago, we made a choice. Or at least going to 4 years ago, we made a choice. And we lived with the consequences of our choice. Thank God that this time we've made a different choice. Hopefully, by the grace of God, we're going to live also with the consequences of the choice we have just made. Amen. Just as Americans were called to make a choice about who will be their next president, every human being on earth, including those of us who are hearing me today, have situations in which we are called upon to make choices. And those choices confront us every single day of our lives. As we come to this Sunday morning, each one of us has a choice to make, either to listen into this service or to do something else. So it's your choice. Those of us who are meant to come to church and broadcast this service to others, we were supposed to come, and we had a choice to make, either to come or to stay home and say, I can't do it. Thank God we are here. We chose to come, and that is why our people can hear us sing and can hear us speak. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Yeah, behave as if you are here. So we have a choice to make all the time. I want to give some examples, some practical examples of when we make a choice, knowing that our lives depend on it, we have to make carefully. Let me take this thing that is now in vogue. People want to shed some weight. We want to lose weight. That's the trending thing now. Everybody wants to lose weight because we've been told by the doctors and all the experts that the less weight you have on this body, the better for you. So you go into a grocery shop to buy food. What do? You buy carefully those items of foodstuff you know that are going to support your goal. Your goal is to lose weight. So you're not going to go there and buy all these sugary stuff, all these fattening things. You're going to buy things that will go in line with the choice you have made to lose weight. If you go contrary to that ideal of making this better choice, then your goal to lose weight is dead on arrival. It is not going to happen. You're not going to lose weight because you're careless about what you put in your mouth. It doesn't matter how much you struggle.
ịgacha na gym gaa dọtị ụkwụ n'aka ịlọkwa ga erie shuga were ya wuju afọ ga erie fufu rijuo ya afọ ga akọrọ rice otu a m na-eji eri rijuo rice afọ, and you're expecting to lose weight. It's not going to happen. Am I making sense? So we have a choice to make. And when we make this choice, we have to be careful how we make it. We must make it as though our lives depend on it, because they do. Our lives depend on it. Make your choices carefully. Make your choices carefully. Make your choices carefully. In Matthew chapter 25, verses 1 to 13, that is the gospel for today. Unfortunately, we didn't read it because of the way our service is structured. But I want to refer to that gospel reading for today. We know that story very, very well. It is Jesus teaching in parables. The parable this time was the parable of the 10 virgins who went out to meet the bridegroom. Now, these 10 virgins were divided into two groups. Jesus tells us that 5 of those virgins were wise and 5 were foolish. Now, the question that arises there, that is in connection with what the topic we have today, is what is it that made these 10 virgins either foolish or wise? What was the deciding factor that made 5 foolish and made 5 wise? Simple reason is that they were wise or they were foolish because of the choices that they made. There was one choice that each one of them had to make. That night they were going out to meet the bridegroom. Some made that choice to their own advantage, and they were wise. Others refused to make that choice to their disadvantage, and they were referred to as foolish. What was the decision? At the beginning of that evening, as they were going out to meet the bridegroom, all 10 of them were well dressed. All 10 of them each had a lamp that was burning very, very brightly. At that point, they had no problem. But here comes the deciding factor. The 5 virgins that were referred to as foolish, they took their lamps, they trimmed their lamps, they dressed well, they were ready to go. But, there were these kind of silencer girls who wanted to travel light, see? They don't want any inconvenience. So just that lamp is enough. I don't need all these distractions. So they just carried their lamps and they went. The other 5 thought ahead. They began to think, okay, we're going out. It is night time. It is probably a very cold period, in which case you have to keep your light burning all the time to get some warmth around you. So, if there is any delay, our light, our lamp, our oil is going to run out. So, let us carry some more oil in a container as we go, so that if anything happens, if there is a delay and the lamp burns out, the oil burns out, we can now refill and keep going. So, they endured the inconvenience, carried their lamps on one hand and carried their extra oil on their other hands. And they were going. And they were going. Well, as fate will have it, there was a delay. And because there was a delay, there was need to burn the lamp more than it would have been if everything went smoothly. And therefore, at some point, their lamps all began to die down because oil has finished. The wise ones, because they brought some extra oil,
They chose to bring some extra oil, quickly started to refill their lamps with oil. The other ones, when they discovered that their oil had run out, they started to run helter-skelter. Please give us some oil. It was unnecessary for you to beg if you had brought your own. You didn't need to beg. Unfortunately, Manu kem jaga izuru mrai. Gaje zuruke. Ebere adigi la lili. It has happened, is that it has happened. We have come so far. If we give you my own oil, both of us will run into trouble. I brought enough to fill my own lamp. Go and buy for yourself. And what happened? By the time they went and bought and came back, the bridegroom had come, the doors had been shut, and now they were outside. Every other person was inside because of the choice they made. Are you getting the point? Yes. Make your choice wisely because your life depends on the choice you make. If you don't make a wise choice, you are going to get into trouble. And if you read through scripture, you will discover that there were so many times people were given a chance to make a choice, and they made one choice or the other, either to their own advantage or to their disadvantage. Go back to Genesis and look at Noah, the time of Noah. God comes from heaven and tells Noah, there's going to be a flood. And during this flood, everything on earth is going to be wiped out. So go and build a boat. If you build this boat, I will dictate to you the measures of the boat, and I will dictate to you what you bring into the boat. So Noah begins to build his boat. He began to build his boat to measure. He began to speak to the people of his generation. There is going to be a flood. Please come, join me. Let's build this boat so we can be safe. Look at the weather. There's not even a cloud in heaven. And you are building a boat. What are you going? Are you going to ride your boat on dry land? Noah told, no. God has said there's going to be flood. The people had a choice to make. Either to join Noah in building this boat so they can be safe, or to refuse to build. When they made a choice not to go with not to go with Noah, the unexpected, which was prophesied, happened. Noah and his family were safe. But all the rest of those who refused to go with him, who refused to, some of them may have even come to build with him and collect their labor, you know. Onye iberibe nye anyị ego anyị were rie ihe anyị bịa rụrụ ọrụ anyị were ego rie gị la ụgbọ mmiri gị la adịghị mmiri so gị la arụ ụgbọ mmiri. For what? When it started happening, the rain maybe began small. It will be ending soon. Many guys when why many days? Little by little, small by small. The flood began to rise. The rains came down. The flood rose. Then, Noah and his people were now safe. Beloved ones, make your choice wisely because your life depends on it. We go forward. When we come to the Old Testament lesson for today, which is from Joshua chapter 24. Joshua is now approaching the very end of his ministry as leader of Israel. And by God's instruction and by God's prompting, he gathered the leaders of Israel and led them in a reaffirmation of their faith in God. He confronted them with a choice. Choose you this day, he says to them, whom you will serve. Whether it is the God of the Amorites or the gods your forefathers served on the other side of the sea. Make your choice. As for me and my household, we will serve the Lord. Joshua made his own choice.
And he invited the people of Israel to make the same choice. And thank God on this particular occasion, the people of Israel repeated several times. Even when Joshua tried to dissuade them, they said, "Oh, no, but we will serve the Lord. He is our God." They remembered what God did for them, how he brought them out of the land of slavery into a land of freedom, how God gave them Canaan. And now they must choose to serve the Lord. Whom will you choose to serve? Beloved ones, we are confronted with so many gods in today's society. Materialism is one of those gods. We want to acquire everything good, everything that we can, so that we can become one of the Joneses, one of the great ones. Well, you have a choice to make. Is that what you're going to serve? Spend your life running after those great things, those wonderful things, those good things? Or are you going to concentrate and serve the Lord and be led by the Lord? Choose you this day whom you will serve. As for me and my household, we have chosen to serve the Lord. We at All Saints have chosen to serve the Lord. And we are inviting the whole world to come and serve the Lord, because the choice we make in this matter, either serving the Lord God of heaven, or we are serving the other God, the almighty dollar, and all the other things, our lives depends on that choice. And we need to make it wisely. If we choose to serve the Lord, it's going to be blessing all the way. If we choose not to serve the Lord, there is a consequence. You ask me, what is the consequence? When I refuse to serve the Lord, when I refuse to go God's way, I'm too young to serve God. I'm too busy to serve God now. Let me do what young people do first. Then later I can come and serve the Lord. When I retire, I can come and serve the Lord. Who told you will even get to retirement? Who will give you the life to live until retirement if you refuse to serve the Lord? Let me show you what happens to those who refuse to serve the Lord and who choose not to serve the Lord. Please come with me to 1 Kings chapter 18, verses 20 to 40. Time will fail us to read that whole chapter, but I'm sure you know the story. It is the story of Elijah in a contest with prophets of Baal on Mount Carmel. We're going to now choose who is going to be God. Whether the God we are going to serve is Baal, or we are going to serve Jehovah, the God Almighty. The first thing Elijah said to them at the beginning of that story is this: why do you prevaricate between two opinions? If God, the Lord is God, let us serve him. If Baal is God, let us also serve him. We don't need to no. If God is God, let us serve him. If Baal is God, let us serve him. How do we prove that? You know what happened? Elijah said, okay, bring 2 bulls. One for Baal, one for Jehovah. You prophets of Baal, prepare an altar for Baal. Kill your bull. Put the animal there. Invite your Baal to consume this thing with fire. I will do the same. Whichever God consumes with fire, let him be God. We know the story well. The Baal, the prophets of Baal, they called their God from now till noon. From morning till noon, till evening. Nothing happened. To cut a very long story short, Elijah did everything to make it difficult for fire to come from heaven and lick up his sacrifice. He dug a trench around the altar he built, killed the animal and put on there, poured water instead of kerosene. When you want to raise fire, what you pour is not water. You pour kerosene or petrol. No, but Elijah poured water and water became petrol. Hallelujah. And he called on the God of heaven, the Almighty God, the creator of the heavens and the earth.
And God came in a mighty fire and consumed his offering. And by that, Israel was convinced that the Lord is God. Amen. Amen. And they decided to serve the Lord. Now, the consequence of not choosing to serve the Lord. Elijah commanded the people of Israel. All these prophets of Baal who wanted to deceive us and take us to where we don't want to go, catch all of them and slaughter them. And that is the lot of anyone who refuses to serve the Lord. God is not going to use a knife to slaughter you. You made your choice. And when you go to hell and begin to burn in hell, you have yourself and your choice to blame, not God. I invite you, beloved ones, choose you this day whom you will serve. Whether it is the God of the mighty dollar or the God of materialism, the God of immorality, whatever God it is that the devil is dangling before you, there is a way that seemeth right unto a man. The end thereof is the way of destruction. The devil is dangling all these things before you. Power, influence, and all that, and you are pursuing them with all your life, refusing to serve the Lord. Well, a day is coming when there will be an accounting. And what you choose now will decide your faith in that day. Let us bow our heads in prayer. Choose you this day whom you will serve. Choose you this day whom you will serve. But as for me, as for me, as for me, as for me, I will serve the Lord. Choose you this day whom you will serve. Choose you this day whom you will serve. But as for me and my house, as for me, as for me, as for me, I will serve the Lord. Rọpụtara n'onwe taa onye unu ga-efe. Mụ na ezinụlọ m ga-efe Jehova nkụsile nke ndị agha. Is that your choice? I want you to think about it. Maybe you also have choices that are staring you in the face now and you don't know what to choose. I want you to pray for wisdom from God. Because the God of heaven is the one who can give you the wisdom. Also today, I have presented before you life and death, but I advise you, choose life, that it may be well with you, that you and your descendants may live. Choose life. That's what Moses told the people of Israel. I present before you today, on the one hand, life and goodness and righteousness. On the other hand, evil and death and all that goes with it. But I advise you to choose life. Because the wages of sin is death. But the free gift of God in Christ Jesus is eternal life. Choose life, that it may be well with you and your descendants. Father, make us wise in our choices. We pray in Jesus' name. Amen. Biko ka anyị bilie n'ọtọ ka anyị kwesị okwu anyị ike with the Apostles' Creed.
Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ Onye-nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike Mmụọ Nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Meri, mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pọntiọs Paịlet, a kpọgidere ya n'obe, ọ nwụọ, e lie ya, ọ rịara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na Mmụọ Nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Were ebere n'ụlọ anyị. Jehova, were ezi omume yikwasị ndị ozi gị. Mekwa ka ndị ọkara ṅụrịa ọṅụ. Jehova, zọpụta ndị nke gị. Gọzikwa nke gị. Jehova, nye udo na mgbe anyị, n'ihi na ọ dịghị onye ọbụla ọzọ alụrụ anyị ọgụ, ọlụ naanị iche. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke oru na abụọ ka Trinity gara, Kọlet nke dịrị ụbọchị taa. Onye-nwe anyị, anyị na-arịọ gị ka anyị debe ezinụlọ gị bụ nzukọ gị n'iyi Chineke mgbe niile, ka o wee site na nchebe gị ghara ịdaba n'aka ihe ọbụla na-emegide ya, ka o werekwa egwu Chineke rere onwe ya nye n'ijere gị ozi n'ezi ọlụ niile, ka otuto wee dịrị aha gị site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke abụọ n'ihi udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụsụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi, na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site na ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kọlet nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo wee ruo ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya, kwee ka anyị ghara ịdaba n'ime ihe ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere dị iche iche. Let us begin our prayers by praying for the sick and the shut-in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray for the members of our church listed. You may add the names of others you remember. Give them the courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, Hear our prayer. we pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy, Hear our prayer. we pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants.
who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy, hear our prayer. we remember all those and their families who have died in the faith of Christ. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for our people, who we remember this day, fulfilling them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb and are crushed or filled with the pain of grief because of their loss. Grant that they may know the consolation of your love. Lord, in your mercy, hear our prayer. O God, our refuge and strength, a very present help in trouble in this challenging and uncertain time of a global pandemic and a public health crisis. We come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. Praying for the church. Let us pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican communions, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy, Hear our prayer. we pray for America. Almighty God, you purposely created us with differences and designed us to work together, just as Paul tells us. Just as a body, though one, has many parts, but all its many parts form one body, so it is with Christ. America is one nation, but made up of many different parts, so it's easy to become divided. We often hear us versus them rhetoric on TV and in the news, and sometimes we're guilty of buying into it. But we pray against the idea that we cannot work together. We pray that, with God's grace, we would work as a nation towards unity. There is too much social, racial, economic, and even religious hatred and divide stemming from the leadership to ordinary citizens. You guided the citizens through the election of the president and other political leaders. The outcomes of the election may not please all parties, but you alone, O God, chose leaders. During this election, we have seen people default to anger and violence. We therefore pray, O Lord, that you teach our leaders to humble themselves, to walk alongside each other with love, their constituents and especially the marginalized. Grant them the wisdom to navigate their differences and work together to strengthen this country. God, forgive us for the times we have failed to treat each other as your creation. Forgive us for celebrating unloving behavior in our candidates and our leaders. Call our leaders and political candidates to a new level of respect and civility. Remind them that you are the sovereign and that the wisest choice we can make is to serve you and serve others. May there be a new movement of collaboration and respect in our nation's capital and throughout the country. Give your people the strength to lead by example and to love each other as Jesus loves us. Lord, in your mercy, Hear our prayer. we pray for peace and justice in Nigeria. Our Father in heaven, hallowed be thy name. Your kingdom come. Your will be done, on earth as it is in heaven. We come before you, Lord, crying out for our home country, Nigeria, where there are manners of social, racial, and economic injustices. Men and women in Nigeria are suffering from brutalities and inhumanities of those in authority. We share their pain and therefore ask for your intervention. We pray that you create in the leaders a sense of justice consisting of thoughts and feelings about what is fair and unfair and what people deserve from their leadership. Almighty God, you have promised to hear us when we pray in the name of your Son, Jesus Christ. Therefore, watch over our country now and in the days ahead. Guide all the leaders in all the sectors of government
to understand the sufferings and hardships that common people are living with, and to adopt a sense of social and economic justices for all. Guide them in all knowledge and truth, and make your ways known among people. Grant your people quiet spirits and courageous hearts. Accept and fulfill our petitions, we pray, not as we ask in our ignorance, nor as we deserve in our sinfulness, but through the love of your only Son, Jesus Christ, who died for us on the cross. Lord, in your mercy, hear our prayer. We offer prayers for the coronavirus pandemic. Lord, we ask you to protect us from the waves of the coronavirus infection. You are powerful and merciful. Have mercy on us, our God, for in you we take refuge. We will take refuge in the shadow of your wings until the disaster has passed. Good Lord, we remember all the people who have been affected with the virus, those living in coronavirus hotspots, and those currently in isolation. May they know your presence in their isolation, your peace in their turmoil, and your patience in their waiting. Lord, in your mercy, hear our prayer. we pray for those who have lost loved ones to the coronavirus. God of all comfort and counsel, we pray for those who are grieving and reeling from the loss of their loved ones from this virus. May they find your comfort in their loss and hope in their despair. We bring before you those known to us who are vulnerable and scared, the frail, the sick, and the elderly. God of all comfort, you are powerful and merciful. You have delivered your people from such deadly diseases and perils in the past, and you will deliver us again. On you we have set our hope that you will continue to deliver us. Lord, in your mercy, Hear our prayer. we pray for the healthcare and frontline workers battling the coronavirus. Jehovah Rapha, God who heals, we pray for all medical professionals who are dealing daily with the intense pressures of this crisis. Grant them resilience in their weariness, discernment in the diagnosis, and compassion upon compassion as they care. We thank you for the army of researchers working steadily and quietly towards a cure. Give them clarity, serendipity, and unexpected breakthroughs with a cure soon. May you rise above this present darkness as the Son of Righteousness with healing in your rays. Lord, in your mercy, we pray for all those who make decisions on the management of the virus. God of all wisdom, we pray for our leaders, the World Health Organization, national and local governments, and local leaders, heads of schools, hospitals, and other institutions. Since you have positioned these people in public service at this time, we ask you to grant them wisdom beyond their own wisdom to contain the virus, faith beyond their own faith to fight this fear, and strength beyond their own strength to sustain vital institutions through this time of turmoil. God of all wisdom and counsel, you are powerful and merciful. You are our refuge and strength, an ever-present help in our trouble. Therefore, we will not fear. Lord, in your mercy, Hear our prayer. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Anyị ga-ewere nwatakịrị oge etukwuo ekpere banyere ọtụtụ ihe dị iche iche dịrị anyị dịka ndị Igbo nọ na mba. Taa achọrọ m ka anyị cheta ụmụ Igbo niile ndị na-anọghị n'ala nna anyị bụ ala Igbo, ndị nọ n'ebe niile ụwa sọtụrụ. Ụfọdụ anyị nọ na Amerịka ebe a, ụfọdụ nọ na Europe, ụfọdụ nọ na Asia, ụfọdụ nọ China, ụfọdụ nọ South America. Ebe niile ụwa sọtụrụ mmadụ bi onye Igbo na ya. Anyị na-arịọ ka Chineke anyị chebe ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ. Otu anyị si arụ ọrụ na otu anyị si eme ihe na-eme ka ụwa gbaa anyị asị, dịka gasị na anyị na-eme ihe ọjọọ, ma ihe ọwụwụ na ụmụ Igbo nwere mgbalị dị ike ebe ọbụla ha nọ na ha na-eme ka a mara na ha na ya. Ndị nke na-efe Chineke na-efesi ike, ndị nke na-achụ ego na-achụsi ike.
arịrịọ anyị bụ ka ebe ọbụla ụmụ Igbo nọ ka ha were afọ ofufo n'ịtụ egwu Chineke na-eme ihe ọbụla ha na-eme, ka ịhụnanya nke Chineke wee dịrị ha, ka ọ ga-abụ ọbụgodị na ụwa niile na-emegide ha, onye ya na Chineke kwụ ihe na-adịghị eme ya, ka ihe ghara ime ụmụ Chineke bụ ndị Igbo ebe ọbụla ha nọ. Anyị arịọ n'aha Jizọs, amen. Ọ dị otu nwanne anyị nwaanyị onye kpọrọ sị ka anyị soro ya kelee Chineke na taa bụ ụbọchị ọ na-echeta mgbe a mụrụ ya. Ọ sị ka anyị soro ya kelee Chineke n'ihi ndụ dị mma o nyere ya, n'ihi nwa ya mụrụ onye mere baptizim n'ime izu a gara aga. Ya mere anyị na-arịọrọ ohu gị nwaanyị na-etinye n'aka gị Chineke anyị, gị onwe gị maara onye ọ bụ. Anyị na-arịọ ka ị were amara gị zute ya n'ụzọ dị iche iche nke ndụ ya. Nna anyị na-esoro ya na-ekele gị na ịtụkwasịrị afọ n'elu afọ ya, n'elu ndụ ya, na ị nyere ya ike, nye ya ahụ ike nke ọ ga-eji na-eleta ezinụlọ na ụmụ ya. Anyị na-arịọ ka ihe gara ya na ezinụlọ ya nke ọma. Anyị na-ewerekwa ya mere mgbakwasị okwu icheta ndị niile, dịka anyị kpere na mbụ, ndị niile izu a anyị batara bụ mgbe ha ji eme emume ncheta mgbe a mụrụ ha, na ndị na-eme emume ncheta mgbe ha gbara akwụkwọ ghọọ di na nwunye, na ezinụlọ niile dị iche iche nke nọ na All Saints Igbo Anglican Church, n'ụzọ niile ọbụla ekwensu si emegide ụmụ Chineke. Ka Chineke anyị gbatara anyị ọsọ enyemaka n'ụzọ niile ọbụla anyị siri chọọ ya. Nyere anyị aka n'ụzọ dị iche iche. Ọ dị ndị na-ele anya na ị ga-agọzi ha n'ụzọ pụrụ iche. Ọ dị ndị na-arịọ gị arịrịọ pụrụ iche banyere ọnọdụ nke ndụ ha. Chineke biko zute onye ọbụla dị ka mkpa ya si dị. Anyị arịọ n'aha Jizọs, amen. Anyị werekwa n'oge a cheta na n'oge na-adịghị anya All Saints Igbo Anglican Church ga-eme harvest. Anyị amarala na harvest bụ oge anyị ji ewebata ihe dị iche iche anyị ga-eje ozi. Harvest ka anyị ji enweta ọtụtụ ihe maọbụ ego anyị ga-eji lụọ ọrụ n'ime afọ na-abịa abịa. Ma n'ihi otu oge a si jọọ njọ, anyị anaghị ezukọta dịka otu anyị si ezukọta na mbụ. Ya mere anyị chọrọ inye aka Chineke, imetụ mmadụ niile aka n'obi, ka anyị wepụta obi anyị, wepụta ego Chineke ji gọzie anyị, wee rụọ ọrụ Chineke tinye n'aka anyị. Anyị na-arịọ ka Chineke gọzie ọbụna owuwe ihe ubi nke afọ a, ka ọ bụrụ oge anyị niile ga-ewere otu obi na obi kwesịrị ike rụọ ọrụ dị ike ijere Chineke ozi n'ebe a, ka ego maọbụ ihe a ga-eji jee ozi n'ụlọ nsọ ya ghara ịkọ akọ ma ọlị. Anyị arịọ n'aha Jizọs. Ya mere anyị na-eche ha niile bụ ndị Harvest Committee na ndị niile na-atụ aro otu a ga-esi mee harvest nke afọ a ya dị mma, ka Chineke nye ha amamihe zuru oke, nyekwa ha nkwamike ha ga-eji jee ozi a dị oke mkpa n'ụzọ kwesịrị ekwesị. Otuto na nsọpụrụ ya ga-abụ nke gị ma emesịa, Chineke anyị, n'aha Jizọs Kraịst bụ Onye-nwe anyị, amen. Chineke gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbo otu ọ ga-achasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa, amen. Ka anyị rịọ ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile, amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Bilienụ ka anyị nyerịta ibe anyị ekele do. Onye ọbụla metụ ibe ya aka, fere ibe ya aka, sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka, sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Haleluya. Ụmụnna, ekelela m unu ndị nwere ike isoro anyị taa n'ofufe ndụ nke a. Biko
ọwụghị mgbe niile ka anyị ga na-arịọ arịrịọ si nyere anyị aka rụọ ọrụ Chineke. Bata anyị ga na-echetara ndị na-anaghị echeta. Ọ dị mgbe anyị na-eruo mgbe a ga-enye onyinye, onye ga-eche okwuchukwu ya lawa chefuo na a ga-asọpọtụ ọrụ Chineke. Taa ana m arịọ gị, bido ugbu a dewe cheki gị, ma ọ bido ugbu a sendwa zel ma ọ bụ Cash App gị na ihe niile, hụ na ego batara a ga-eji rụọ ọrụ Chineke. Adịghị ndị arịrị anyị wụ onye ọbụla maara ihe kwesịrị omume. Onye maara ihe dị mma mee ya, ọ wụrụ ya ezi omume. Haleluya. Anyị maara na a ga-asọpọtụ ọrụ Chineke ngwa na anyị mee ya n'aha Jizọs. Ka anyị nụrụ ime ọkwa dịrị anyị. Ndewo na ndị ọsens. Ndewo. Enwere otu nna m ochie ma ọwụle jụrụ ya sị, dee olee otu ị mere ya sị agaghị itoja. Ma ọ dị mma ma ọ dị njọ, ọsens anyị ga na-etoja. This morning, I'm bringing you greetings on behalf of ASIAC Harvest 2020 Harvest Committee. Onye ọbụla dị aware that our harvest is coming up on the 20th, and I got on Njigere. It's an unusual time, but to have to face it squarely in a Chineke and Adendo. Ọ ihe nọ n'ekpere, anyị ga-eti ya n'ekpere. Kpere ekpere dị mma n'ihi na Chineke dịrị anyị mma n'izu a. Enweghị onye n'ime anyị a chọrọ achọ. Ya mere anyị ga na-akwanyere okwukwe ya mgbe niile. Ya mere anyị ga-eji ọṅụ juru obi ụtọ ezinụlọ anyị niile na ndị enyi anyị kpọkọ ha ebe niile nke ha nọ na harvest nke afọ a. It was announced last week that all saints Igbo Anglican Church will be having the harvest on the 22nd of November 2020. This year's harvest will be a virtual harvest celebration. It has an objective. The objective is to bring everyone together to praise the Lord as one family, dancing, praising, rejoicing, and having fun together while at home. We want to be able to see each other, interact with each other, and sing praises and worship Him in a two-way experience, even with the pandemic. Hence, we have decided to incorporate Zoom to this year's harvest celebration. Although we'll still stream through our YouTube channel, the details will also follow. But please, start getting your Zoom account ready for this experience. If you don't have one yet, it is free to sign up. Secondly, we have two avenues for Thanksgiving, through individuals or families, and through the groups. We will send invitations to individuals this week to forward to all their friends through mail and electronic media to join us on the 22nd of November 2020 to thank God together. Families and individuals will count their blessings as a family. All groups will contribute to the harvest as a group. Please look out for more details that will follow during this week. This is from the men of all saints. Biko dike ekwuru biko ka anyị nọrọ na njedebe, and look out for the information that will be coming your way through our various media, through the apps, through the various groups. We'll be posting information, and please help spread it out. Go tell it on the mountain, go tell it to the world, because all saints, this year we'll be celebrating our virtual harvest for the very first time in this unusual way. We have to let the world know that God is good. Amen. It's from the Harvest Committee. Yeah, this is from the harvest, coming from the Harvest Committee 2020. Chigozie Egwema is the chairman of the Harvest Committee for 2020. Yeah. Ugbu a anyị ga-akwado onwe anyị n'ịnabata ihe onyinye anyị. Biko, nga ọwụla nọ, send using the apps, the various media, biko ka send ego anyị nwere ọnụ anyị ga-arụrụ Chineke. Mgbe ị na-arụ ya, Chineke ga na-arụ n'obi gị.
God bless you as you do this. Anyị ga-abụ abụ 147. Because while the organist is playing, we'll send in our offerings. Ka anyị kpee n'ekpere mgbasa. Anyị na-aja gị mma, Chineke nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, onye nwe ndị nwe mmadụ na chi nke ndị bụ chi. Anyị akpọ isi ala nye gị, anyị abụkue gị abụ ọma, anyị anụrụ okwu gị. Anyị na-arịọ ka okwu gị gbaa mgbọrọgwụ n'ime obi anyị. Nara ofufe anyị dịka aja dị ndụ a chọrọ gị. Gọzie ihe onyinye niile nke ụmụ gị si n'ebe ha dị iche iche weta a ga-eji rụọ ọrụ n'ụlọ gị. Gọzie ha bụ ndị nyerenụ. Gọzikwa ha bụ ndị na-enweghị nke ha ga-enye, ka ọ ga-abụ mgbe o ruru mgbe ọzọ ha enwe ike nye dịka ndị ọzọ nyere. Ka ọrụ gị wee si otu a na-aga n'ihu. Gọzie ụmụ gị ndị a nọ n'ebe a, ndị ọbụ abụ na onye na-akpọrọ anyị ụbọ, ndị na-abịa ebe a kwa Sọnde isoro mee ka ụwa mara ezi nzọpụta gị. Ka mgbe anyị onwe anyị na-enye ndị ọzọ ohere ịmata gị, ka anyị onwe anyị mara gị n'ozuzu oke, ka o wee dịrị anyị mma. Nyere anyị aka ịhọrọ gị dịka chi anyị, ghara ijeso chi ndị ọzọ na-enwe, ndị nwere ọnụ na-adịghị ekwu okwu, ndị nwere ntị na-adịghị anụ ihe, ndị nwere ụkwụ ha adịghị agbatara ndị na-efe ha ọsọ enyemaka. Ka anyị sogide naanị gị bụ Jehova, Chineke nke usoro ya nke ndị agha, onye dị ndụ na-abụ eze mgbe niile. Gọzie anyị mgbe anyị na-eme nke a.
nọnyere anyị n'ime izuụka nke anyị batara taa ka ọ bụrụ izuụka nke ezi omume, izuụka nke ịhụnanya, izuụka nke udo nye anyị ma na Amerịka ma na Naịjirịa, ebe ọbụla ụwa sọtụrụ. Kwee ka a mara gị dịka chi bụ chi niile. Nọnyere anyị mgbe anyị na-apụ na mgbe anyị na-abata n'izu a, mgbe anyị na-eji ọrụ anyị dị iche iche. Kpuchite ụmụ gị pụọ n'aka ọrịa na-efe efe na ajọ ihe na-eme n'oge ndị a, ka o wee si otu a dịrị ndị na-efe gị mma. Anyị arịọ ihe ndị a kwere na ị ga-emezuru anyị ha site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, nyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ a n'isi njedebe site n'ịbụ abụ 147, hymn number 147.